Yeah. Oh God. Ewofe aka ewe n'ofe tifu ọgụ ya ka mmadụ maka na ọtụtụ ndị mmadụ na-ata ahụhụ ọ bụrụ maka ya metere na mashi ọshị oshimmanụ oge ya ogbuziri efe mgbochi bụ ụzọ woye nwoke mara ka eji enye goolu nna m na-eke nta m ga-ezoghị na eji ehere da gbajio amashi atata adịnụ bụ nkwọ ọ bụ nkwọ oshu ọ bụ nkwọ n'ugwu ọ bụ nkwọ ebe ọ bụla ị na-azụ n'okwe nkwọ be nka naba ya ma shiri ejikwa eju iko mere mmadụ ihe maka na ijikwere eme ọkwa ebuka onye ọzọ ji eji amere gị ọ bụ sọsọ m nta atị ya ọnụ n'ihe anyị were ta dị n'ọmụ na ada nka n'ochi wee rubi ude ọ sịrị ya bụ ọkụkọ Igbo na ya bụghị agrik maka na ọya bụ avụke maka na avụke chiri ya adịghị n'gido n'uko na ya bụ ọkụkọ Igbo na ọkụkọ Igbo mara ka ya ji ezere ebe ezere nkwọ mana agrik fụokwa ebe evukwe nkwọ evure anyị na-achọghị nnọọ na nka nabata chinwe kerekere ndị be anyị agakwa n'ihu ndị be anyị anụmashin teeshie nkwọ amaara m na ya azọgbuwo ụfọdụ ka jere ngote ụwa mgbede anụmashi nkwọ kwọtara anyị eji ya kwajuoro anyị ebete kwajuoro anyị ogerede maka na amaara m na-emete ya ba ụgha na-akpọ n'ụwa ka anyị jiri na obi ọcha sue n'ọbụ ọbịara bụ ya ahụ okwu ka kpakwaji ka ọ ghọta na ihe mmemme n'ụwa ịmụtaghakwa na ịmụta ebe nọ na anyị kwadoro akwado mụ na nwoke mara ga-eji agba bọọlụ anyị kwadoro bịa anyị nta nọ n'ukwu onugbu achị onugbu nọ n'eli onugbu chitakwa na-ete ihe anyị agbawa ụcha ka ọ ghọtakwa na ọbụba anyị bụ ihe anyị nọ kpasaa na nke anyị kwadoro ebe nsogbu adịghị ya bụ na ihe ọbụba anyị mara igwe na-agọrọ anyị ọhụọ gọkwara anyị ọhụọ anyị amara ihe anyị na-eme ta ya ga-atụ ya ọnụ na onye were ọkpịrịkpụta mana anyị mara igwe na-agọrọ anyị ọhụọ Ezeudo Ebel Ogbonnaya nwa obodo ọ bụ m na-achị ụmụ Awarago kọmuniti n'ime Nara Clan na Nkanu East Local Government Area ọ bụ m na-agọ bụ ka ọ dụrụ anyị mma na Nkanu abụ m Ezeudo ana m eme udo achọrọ m ka udo bata n'ebe niile na Nkanu ka akpọmasị ihe ọjọọ esemokwu gbara anyị ọsọ na Nkanu ka Chineke anyị were ihe ọma bịa anyị niile ọma ka anyị hụ onwe anyị n'anya ka anyị na-aga n'iru ka anyị na-eme ihe ọma ana m ekenekwa ndị ESBS bụ ndị erotara Nkanu na-efu banyere Nkanu ka Chineke nọnyere ha nọnyere anyị niile n'aha Jizọs Kraịst bụ onye nwanyị amen ekele m nwaanyị mụtara gbadara ọgbụgba na ndị be anyị iji na ha na-agba ezigbo mgba ha na-emeji agụ ekele m ekele atụkene ngene gụrụ ewu anyị kwekweta ka ejite egwu efu nwe marịta na anyị aja anahụ n'ụwa ọbụ anyị na-ekene igwe Ebel we obodo egberegbe igwe na ụmụ awụrụ agụ na nera ịnụrụ ka ọ chịrị onye ọbụla bụ onye Nkanu kpawa udo Nkanu chọrọ udo ọkwa na ọbụ bịa na-agasị ihe na-eme ka anyị na-arịọ gị kpawa udo maka na Nkanu na-asọ nsọ ana onye ezigbote onye Nkanu ezughị oshi ezigbote onye Nkanu anọghị n'ebe a na-agba izu ka eji egbu mmadụ ezigbo onye Nkanu agbagha akwụna ezigbo onye Nkanu emeghewe ọtụtụ ihe na-emegbu kịta ahụ maka na ihe nji ekwu ebu na ọ bụkwa ka eji awụ bụ ka eji awụ kịta na ọ bụ mgbe a ghara omenala mewezi omenelu ụfọdụ ya na-agba nkwụ na ipan ụfọdụ ya na-edowe ọjị nwaanyị na ipan achịghị na enweghị o mere nna m ji shi ka achị na uwe mebiri eghe aghara eghe ọ na-aghụ amụ mụnwa atịrị shi atịrị aghara atịrị ọ kwesịrị mmụmụ wee bụyi mụnwa eshu mana nsogbu adịghị anyị na-ekene igwe Ebel we obodo ọgịnị bụ anyị na-atụ ya ọnụ na ya anyị na-atụ ya ọnụ na ya bụ ihe wereta ọkpịrịkpụ mgbanju nwaanyị be Nkanu mgbanju nwaanyị be Nkanu ndeke ka eji eme ọ bụ ka eji eme mewe bụ ka eji eme nke ha ọwa ya bụ doe marụ onye na-ezughị oche bịakwa abịa njọ ọchị na ọ bụrụ ya ji ekwu ọkwa nke ya ji ya bụ ya kwukwe ya na gị na ya adịwa na-ewe ịwa mere ụfọdụ ndị nke na-agba njụ ha ya bụ ụmụaka na-eji akwụkwọ ya bụ akwụkwọ ụwọ ịka nne na nna ya ka na-ekwukwa ọchị gị ha kwa ihe ọmụ na ya anaghịkwa nke ihe debọ na eme chinwe m na-ajụ ọ gịnị bụ mgbanju
gimbo mbanju be nkan mgbagbanju bụ nje nyote ụzọ mmadụ abịaghị eje atọwa ọjị nwanyị na-ewere ka a na-ejiri ije site n'eka oyi mara na-ekeke mpaghara ebe nke ọma na ị na-eje okwu nwanyị ije site deyewe ma deje jụte n'imanarị ya ka ndanawa mbara ezi na ije eme omume onye ọma na ha bụzi oyi gbara njọ mgbe ihe ọ dara nshesha na-ewe na-ewekwara ihe mere mgbe gara aga na-akpakwara ha n'ọnọchi na ha na-akpa efu na ha na-agba ụlọ na ha na-ekwo nkwụ na ọbịaba na ha bụkwa ndị ọwa ike ọ bụ ụmụ ihe mgbe ihe a na-eje shi na-eji onye nọ nso maka na onye nọ ma dị nso ka anụ ishishi ọnụ ya mana ọ bụ mgbe oyi ya ka nje ana mmadụ na-eje gbaa ndụ mana nke ha ọwa na waba ọ bụ ebe nwata ghanvuri na-enye ụzọ mghọji ọkpara ha nọkwa n'ụlọ akwụkwọ na ya ahụ ya na ya ahụ ya ma maka ha ya na ya laikere dị ọkpara ya bụrụ na ndị be ha na-amị mma dị asị na ha na-ebu isi dị asị na ha na-ekwu nkwụ ka ọ bụkwa kpata nkete mmiri ụfọdụ abụọrọ na nwaanyị evuriwodo ewu ime ọ na-anata taichi na ọmụọ ya ọ ka bụ ebe mgbe iji eje agbawa ndụ na ọ ga-abụkwa ihe hụkwara gị were mbọm ihe mmehie nne na ụfọdụ agbagha njụ bụ ewekwere na mmadụ na mgbe ọchụ osiri be nke ya ịbịakwa agba njụ ọchịghị na ihe ọ ga na-achọ dịkwa be ụfọdụ achịghị na ebe ị na-agba njụ nke chikwa wee ipịapụta na ha chokwere na papa ha ochie chomere ewọ bịaga awọ ha na-ejekwere ifue na ji owere na okpukwere isi gịkọta ụtara ọmọdụ mbọ mbe gịkachi n'ebe ọmụfụtawa ọ bụ onye ụfọdụ abaghanna na ya kakwa nene ya hụra na ndị ebe ndị ya ka ntata okwuo ya emegbiri chọfụta makwara na ya na ya echetaghịkwa ya ka n'ọkụ ọ bụrụ ebe na ụfọdụ ga na kpabredi si ọkụ ka na ya amaghakwa na Chineke ji emeri gị kpara nwata kpachie ya na ọja adịrịghị mma ịsụta so na ya ụfọdụ abaghanna na-ewere nke a na-eshikwa na onye nnu nwata na-ezikwa oshi gbakwa o piere obe nwoke ọma ewere ike ọ bụrụ oshi ya ga-ebe ya ọ na-ezumebe nna ya o cheta ihe juwa ahụ ọta oshi nwoke ọma edetighe ya shehụ ka ahụ ihe onye n'ụwa merie abọkọ aka na ndị juru ahụ ọkarị ya nwunye ya gamakwa na nwoke bụ ya ewere nnụnụ maazị eji ọhụ na ọshakwara ya na ebe ọhụhụ naghị n'oshi ịhụ ọhụ na ọbụwara isi nri kekwuru mana Chinwere chekwere na abụ abụ iji bụrụ ọkụkọ Igbo na ịhụwa ka eji bata ya ọnụ mana ebụrụ ohe nri ihe na-ekwu na amaghị mana aka na-agba njụ kịta Chinwe aka na-agbakwa njụ a na-agba ọ bụ sọ n'ekike nke nwoke shọbụ ọsọ n'ekike nke nwaanyị cha na-agba njụ nke nwoke agbakwụkwọ njụ nke nwaanyị ịmaka na ụwa ha ọwa bụ agba njụ nwaanyị agba nke nwoke nwoke ka ọ dịkwa bụrụ ya nri na ọ bụ nwaanyị bụ ya nje agba ịkaza akwa ihe nna achụ ka na-agba njụ nwoke shọ nke nwaanyị acha na-agba ha na mbụ a na-agba ọbụkwara dịka nwoke ojebiri n'ugwu Hausa ọ bụ ndị ya na-eye bụ n'ebe ọ mgbe ya jụ ewekwerewa nke narịte na ọ bụ ka ekwe nchịghafọ kpọọ ya shi ya njụka ngelihe nọ nwaanyị bụ n'ebe na une na eye nọ na mpaghara Damba ka ndeke ihe ọ na-arụ o ji eri ihe ọ bụkwara onye arịọchi ya na ọghakwa ọkwa echefugo na ụtatara na-ara ahịhịa ya shikwa ojewe ka na ya amaghị na ọ bụ Chineke bụ ihe je ekwuwe ịhụwa ha ime ewere ike ya na ya ọbụrụ na ha nọ n'iro ọpara ihe sọcha ya aka na-agba ka eji agba nke nwoke bụ ka eji agba nke ọzọ akwụkwọ m chọrọ njụ Chinwe akwa na-echi na agba njụ nwoke agba nke nwaanyị onye bịakwara mba njụ maọbụ nwoke maọbụ nwaanyị na-ekwughịrị eziokwu emegbuo ịchọfụta ma ebe ọ na-atụ egwu dịka ichikwu ikekwe na emegbukwe ya na ya na oyom ji adị na-eweghewa iji erowere oyom irokwere ya n'ọkwa katada maka na ewere oyi na gba njụ ọkara une na-ede na ya emegbiri ọchọwanyere isi na ọkakwa mma ya bụrụ kpara nwata ya kpachie ya ndị be anyị ndị nka be anyị na-anụ oge na-ene na ọgbụgba njụ bụ ezigbote ihe ndị be anyị ndị nka na-eme ma mgbe gboo ma kịta ma ikwetere ma ikwete mgba njụ bụ ezigbote ihe maka na egburu ọbụla were ihe eji mara ewere agbere iji ejikwa eshije nta nwaanyị inimitekwa nwaanyị ọbịakwa be nke unu ọgbawo wi ya agbawo gawa bụ nke nwoke maka na ka ọha ndị ka ọ nọọsọ ọsọ ndị nke nwaanyị bịa na-arụ ewere nwaanyị na nụtakwa ọ bụrụ ezigbo omume ọ na-eme maka ewere ebe nke mmarụ ndị ọmụdụ ụmụ nwoke na-ese nne na nna nwere mana nwunye nke diọkpara bịara dịka ji eso aghasa ihe nke abụọ
nke ọma dịbụ mọ nke atọ biye ejeje nata onye ọkena anọbụ na onye akebe ọbịa ọ kwavuru ụzọ ngewa n'agbanyeghị na ọbịa bụ onye nke atọ n'ime ụmụ nwoke na-ese ngewa ka o ji jibe ụmụ nwaanyị niile na ha na-anụ ebe ọmụ shi ha na-ewekwa ebe ọzọ ha na-anakwakwu na ebe ha na-eketekwe nkwụ na anụ bụ na ebe ha bịara ji nwa okwu ndekwa ekwu ndị ụmụ ndị nke ụmụ ihe m ji ya ndị nke ọzọ n'owu ihe ọ na-ekwu ka emendere ha shi mgbe ọmụ ga-ewa ji ha aka ụfọdụ ndị ji ha a na-atụfu ha ọnụ ụfọdụ sef ọkwa dịka amam ka m ji eji akọwara ya akọ na-emekwa ekpe udo mbido dowe ebe ọmụ ha mbụ wegibewe shigbewe ihe ya bụ na ihe m ji ekwu ebu na ọ bụghị sọsọ iyi na-eje agba njụ nwaanyị bụ ndị nke rehere were ndị nke were ezigbote omume a ndị eji ejute ka ejutewa akụkụ were ndị nke rehere ọ bụ ọghachi na ha bụ na ọ bụ nkwa ụdọ achọghị ịkpasu ihe na-ehi iwe ọchịrị egighị chọwa ebe ukwu akpaka dị ebe o ji eje emedo onwe mana ihe ọ dị na bụ onye na-agba njụ ma gịwa na-agba njụ n'owo nke gị edekwa mma ha bụ ebu m na-ekwu ị na-eje achọ nwaanyị na-amaghị nwoke gịwa bụ nwoke na-eje agbawa njụ nwaanyị na-amaghị ị maara nwaanyị n'owo nke gị ọ bụ ebe m na-ekwu maka na ọgbụgba njụ dị ụzọ na-abụ ka a na-agba nke nwoke bụ ka a na-agba nke nwaanyị mana ihe dị mkpa bụ na ekwesịrị nnu ji maọbụ nnu nwunye kwesịrị mgbanjube nkanụ 0703 197 2277 ịkpọkwa anyị ishi anyị nka na-abata anyị asịghị na anyị bụ nna ọ gịnị bụ anyị na-atụ ihe ọnụ na ihe anyị na-atụ ihe ọnụ na ebụta adịnụ ka o ji metụtebe nka nwere anyị bụ mgbanju nwaanyị ma mgbanju nwoke aka na-agba njụ mgbanju ọ bụ ezigbo ihe onye bịara ịgba njụ chịrịghị na ya amaghị gị ha ya ije erowere oyi ọmụ ma ọ bụ onye ijere ijide gba njụ ọ chịghị ka na ya amaghịkwa ije eje erowere oyi ọma ọ bụ ebe anyị na-ekwuta adịna anyị maka na onye na-achụke anyị alo anyị bụ nna oge ọzọ adeyo oke ọchọ na-ewere ihe nchọrọ njụ na nwaanyị nwoke bịara nwa nje na nwaanyị ijebe mgbanjụ ọ dị ka gị na onye ọma ọ dị na mma mana ọ na-atụ egwu na-ewere ka ya ji kwukwu erighị eziokwu emechekwe ndị ọmụ nchọpụta ya na onye ọma adị na-ewughịwa ọ chọghị ya amaghịkwa iji erowere onye ọmụ ọ dị egwu deyo oke mmadụ deyo 0703 197 2277 ịkpọkwa anyị shi anyị nka na-abata ihe anyị na-atụ ihe ọnụ na-eta adịna bụ mgbanjụ ka a na-agba njụ nwoke bụ ka a na-agba njụ nwaanyị aka na-agba njụ be nkanụ mgbanjụ ọ bụ ezigbo ihe gịnị mere eji agba njụ ọ gịnị mere a na-agba ahịa ha mana chinwechi na aka na-agbakwa mana oke ọcha kpọrọ nwaanyị shiri na ihe ka mekere bụ na ụmụaka ha ikekwe nke nwoke mgbe o jikwa je desite ya ihe ọ na-ekwechighị ndesite ọnụ ị na-achịkwa bịa ọ tụkwa ya n'isi ịyawo owo ị naghị achịkwa bịa ọchịghị chekwere gị chekwere dadị anyị anọghịzi n'oge nke unu na anyị nọkịta nwanụ na pastọ anyị na fada anyị si n'ọbụ ya bụ ihe ga anụ ya
nga awa dịka na agapịa ya n'ọba bịa mana o jeri ha ọwa na-atọ ọsị na ya amaghị ekwensi nke dị oridi na ya amaghị ekwensi nke dị oridi heri ya amaghị na ọ bụ mgbe nwoke kewakwara nke akwụ ikekwa ọ bụrụ na ndị na-ewe oke iwe nke nwaanyị emenekwe na ọ dịghị mma nke nwaanyị emenekwe na ọ dịghị mma ọzọ bụrụ na nwaanyị na nwoke na ndị nke ha bụ ndị na-emegbu ji ha maka na ewere ndị nke ọ na-abịa bịakwa ọ bụrụ a na-akpagbu ji ha mgbe echi ji ha ihe mgbe a na-abịakwa ha ekiri nwoke kikwochi na ochigwe mgbe maka na enweghị ebe akpịrị eje ngwere na-anọ n'ọba ebi eji 0703 197 2277 ịkpọkwa anyị eshi anyị nke na-abata anyị achịghị na anyị bụ nna anyị chụchụ ọkpa na ana anyị na-adagotekwa ọ ka ọ dị ụwa m ọzọ mbụkwara onye nka nka ọ ka ọ dị tupu anyị na-adịghị ube ndị ọzọ chinwe anyị kwetakwa ka agụba modo mmadụ ada na mmadụ na-eji etepi ọkpụkpụ ihe na-ajụghị bụ ọkwara ụwa dịka na-ewere onye nke shi obodo oyibo nata bịa nne na nwaanyị ọ bụrụ na onye mbụ onye ọ bịara nna bụ onye be anyị ọ ga-abụrụ na onye mba na a na-amaghị onye eji agbawa nju ndị ka eji eme ata iwe ọnụ n'ụdịrị owe ndị ya eji eme n'ụdịrị owe enweghị obodo dị na-ewe onye ọdụ nso a na-agbakọta akwa njụ dị ọ bụ n'ebe o bu n'obodo ọkụ na-ewu n'elu ejede ya eweji ewere ụfọdụ n'aka na-anarị n'ehi nke ji ọ fụtara obodo atara ewe ọhụ na onye ha na-ebu ọmụ na ha na-agbafu ya ahụ ọchị na onye gị na-ekwuri na wana na ya ma wọ dịghọrọ wana ndịgha ya bụ na ọ nọghịkwadị na mitin ndị achị na ọbụ ndị ọka na-anọ bụ n'ihe nọ mana ha na-anọ na ọ bụ onye ọka na-anọ na ọ bụ na-ewe n'ihe ihe a na-eme ọdala na-eweghịkwa onye ya na ya na-emegbe na ha ama na-edaka na ọnarị na-ewu nke eji na ọkwa ịkpakwa ya ka ọchịghị na ya bụ onye nka na ya bụ onye ọka na-anọ mana ha ejekete na ha ekwa na ọ bụ mekete mmemme ọchịghị na ya na-anarị ịwa ha na nke ọma ka bụ ọdụ owu na njọ gbara onwe ya na awụrụ mmadụ na onye ọma esoghi nwunye nna ya emebe ihe o mere onye ma ọ bụrụ ejọ mmadụ ewekere ka ọ doo maka na ọ bụ ihe a tere n'ime bụ ihe na-ewofute na ipie foto obodo ọ bụkwara na ọ bụ onye na-enweghị onye ya na ya na-ede ewe ma na ọ bụ mkpọdụkwụwara onwe ya ọ kwụrụ ya anụghị ya ndekwana ka eji ama mgbe hụrụwara ndị ka eji ama mgbe gbata dawara n'ekeke ọnụ ịwa ọha na ewekwara ihe bịara n'ekeke ya na ọha bụrụkwa ya anaghị ga mfụ kpọọkwa anyị 0907 275 9950 maọbụ 0703 197 2277 ịkpọkwa anyị isi anyị nka na-abata ayashi na anyị bụ nna maka na anyị bụ nna anyị akpaghị okebe nka na ọkwa anyị na-akpa okebe nkana makwara ka eshikọta na ebughị ezigbote onye nkana egbona ụmụ nọ egbona ụlọ niile na ine na ihe ọbụbụ nkana kacha asọ nsọ anyị ekwuoru m ewune na onye ezigbo onye nka na-anọghị n'ebe a na-agba izu ka eji egbu mmadụ ezigbo onye nka na-anọghị ka eji agba izu onye nka na-ezughị oshi onye nka na-agbaghị ama onye nka na-ejekwa nwunye mmadụ ezigbote onye nka anọghị n'ebe a na-eme eju ya n'ụdọ ọbụla maka na nna m na mgbe ọ dị ndụ n'ọchịna na onye na-amaghị mgbe ọ na-ezughị oshi onye maara ka eji ekwu mgbe ọ na-ebie na-ezu oshi mgbe ebiji ijirikwere shi ya achịka na ọ zuru ihe nwe ọchịghị mgbe onye mana onye na-amaghị ekwu na-ejeghe oshi maka na izekwa oshi ewudeghị ihe ọ bụ na ebu na ibukwara ezigbote onye nka ebe nke ibu na ya ji na ọ bụrụ nna m ọchịna ya ji ọ bụ ebe nke ị na-arụ ọrụ ebe ị na-azụ ahịa ma ekwu ihe nsọ nsọ a na ahụ maka na okwu n'ịpa baịbụl iwu ivue ha ka ugbobe nevo be nna m ma ọ bụ n'iji ebu ndị n'ụlọ ụka
ọ bụ ha bụ ihe mere gị iburu ezigbo mmadụ. Ihe mere gị iburu ezigbo mmadụ bụ mgbe gị na mmadụ mebekwuru omume ịchịkwa na ihe nwa dị ọcha amara na ihe ọm dị ọcha, ishiri ihe nwa dị ojii amara na ọ dị ojii. Ọ bụ ebe na-asọ nsọ ana na ịnọ n'izu ebe ị na-emegbu mmadụ, ebe ị na-agba izu ka eji emegide mmadụ. Nna m si na ọdụ ụzọ ihe na-atụ nwoke na ọwaanyị ji sọkwa ị mara na ọ na-aka nka akata nke aka. Ọchịghị nke mbụ bụ nri na uwe ihe, nke abụọ bụ nkwu na uwe okwu. Ọbịado ndị echighị na nke atọ n'ebe o metụtara nwoke bụ nwaanyị. Na ọkwa na nwoke zetekwere ụmụ nwaanyị ma na oge egbovota ihe. Ọ bụ ebe ihe ji ekwu okwu makwara mmadụ isi onye ọm na ọmara ha gị na onye ọm onye ya na ihe na-adara ya na gị na-ede na mma isi na ihe na-amaghị onye ọm na ọmara. Ọ bụ ebe nkwu na uwe okwu. Nri na uwe nri bụ ihe nke njeri oke onye ọzọ, ihe na-ekwesịghị ijiri maka na ịnọ gọọmenti maọbụ na ibu igwe maọbụ na ibu nke na prezident jeneral ije gị ihe ị na-ekwesịghị na ọ bụ ebe nri na uwe ya ihe anwa bụ ihe na-eri ndị mmadụ bụ nka na be anyị. Kpọọkwa anyị 09079059950. Ihe anyị na-atịnye ọnụ na-ete adịna bụ mgbanjụ ọ bụ ma nwoke maọbụ nwaanyị onye chọrọ nje neta nwaanyị maọbụ onye chọrọ nnu ji na mgbe nka gboo na-eje eje agba njụ. Ihe eji agba njụ bụ ka amarachi ndị ọnwa ọ bụ ndị na-awụ ọwụ ike, ọ bụ ndị na-ezu oshi, ọ bụ ndị na-akwụ ụdọ, ọ bụ ndị na-agba akwụna, ọ bụ ndị maka na ihe awa niile na-ewere enwere ha ezinụlọ ya bịara enweghị eji ha mara. Ewere ndị nke eji ezigbo ya mara ndị nke eju ihe, ụfọdụ ejighị na-eju ya ma aya isi. Maka ọ bụ ebe ihe na-ekwu ụfọdụ njiri aya isi na ọ bụ ebe ọ ji dị mkpa ije gbaa njụ. Ewere ndị nke ọ bụ nji iyi ashị na enwere onye na-ekwu eziokwu ebe ọm ịbịakwa ebe ọm onye ọmụchikwa kwụrụ gị na ọsọ ma ekwe ihe nọkịta ashị eji agbawa onye ọm ire aka ya ka mmadụ na okwu ohie mmadụ na maka ụdịrị ashị ọ na-ayị. Ọ bụ ebe ihe na-ekwu echi nwere ya nwere ije na anụkwa na ọkwa ndụmọdụ bụ ihe ji wa adị ụmụ mgbọ na ụmụ ego ya maka mgbanjụ nwa nne na nna ndị nke nwaanyị ihe anyị na-ekwu ma ị nọ n'ime obodo ma ị nọ na taụnship. Ọkwa maka na ihe anyị ji wee nka na-abata nwa bụ anyị kwugbukwe nsogbu anyị atị ya ike eji emeke na ọdịmma ndị ndụmọdụ nwere ike ndị nne na nna na maka ihe gbasara mgbanjụ nwa. Ọkwa na-eshiri mgbanjụ bidoro gwa ha ihe eji na-eke onye ọm ji n'ime ndị be anyị na uche onye adịghị njọ gịbụ onye nne gịbụ onye nna. Emewekwere ha ụkwa na ịkwa nri. Ọ bụ ebe ihe anyị ji bụrụ nna ewekwere na nwata isi n'obodo atara ebe ha na-eme ka ọ ji kpa ha na narite chọrọ na ya ahụọkwa onye ya nakọ eshi ya dịge narite ụbọchị ụka. Ọ bụkwara na edire ya narite ọ bụrụ onye nke jewere nnata nwaanyị jiri ya ejide iji ọkpa nwata ji na ka ọ jọwa ọdọghọdọ ọnụ na ka o ji enebe ya isi ebe o eketekwa ọbara mbada ka mabụ n'ụlọ aka ya o chetekwa ọkavuru ụzọ kpashakpata mekwe na ọkpụ mee eswidi ka isi ebe a pụọ ịwọhụ na ọgọshawaghị na ya bịaghakwa na ya bụghakwa ụmụ national bụ wife material iji wekwere ha mara na nke ọma na ha mbara nke nna a na-ekwu ọzọ shiri na ya chọkwara nwa njeje ihe azụ ụlọ na-ewekwere agwa ya riri na na-emekwa ya na idiri isi ya na na-ekweghị ime akpa na gị na-ete na-apịrị oshi ebe ọ kakwuru ọsọ. I said that we should go. We should go. Get me out of here. Mgbe ọ sọwakwara nke ya na-anụ nnọọ ka bịakwa na ezinụlọ ọ na-akpekwa wagha ata ịga na-akọghị na ịma na gị na ya etukwuru. Ọ bụ iji ọkpa ya ọmụ na ọnụ okwu ya bụ ihe eji ama na ọka bịara nnọnọ. Ọ bụkwara na ihu ka omume nwata dị owe ha ka bụkwa mgbagba njuzi ndị ewekwere dị onye gbara njụ mmadụ onye ọma akaghara nene achọghị na ọ na-ezu ochi megbiri ọbụrụ na ozu ya na ọbịa bụ na ozu hokwa ochi na omume enweghị ntọpọ o megbiribiri na omume enweghị ntọpọ erohikwere ya onye ọma na ụwa ha ọwa na nwa na onye dị na-ezekwa isi ya na ya dịghị abaghị na mbọ maka na ewere ndị ike iji jekwe gbaa njụ be ha amamawara na ha bụ agụụda mgbe a na-emekwe ha nnọ na ọbụgaba maazị Ejiọbọ ihe a jụrụ ya echere amawara ma iji ana arọgbuo ya ashaghị nọọchị na ụdara n'ọnụ na ọbịaba ha n'ọrụ ahụ ejetụgbagio ya ekpere ọ bụrụ ihe ire kpatara ọkwa bụ ihe ọjọọ ka njụ adịghị mana njụ ka dakwata ọ ka na-erighi n'echine
mkpapere mana ọ bụ ha mana mba ihe chinwede yo na ịgbọrọ ihe mmadụ na-agbọ na-eso mashin ịgbọrọ ihe ego na-ata na ịta ha eshisha na onye bi na-eri ihe ọka dị na ebu nwanne na nna ebu nna ebu nne na nwanne ya anyị na wee kwu nwanne dịrị ụmụaka gị na awa ọmagha ji ekejiwere ihe ya ụgwọ ịmana chinwere mgbe ọ na-ekwu okwu na onye natara na-eje ede n'ime ụmụ na echere ejebe n'ugbo akpa akọkwa m onye maka na ọ ka jere he na ọbụkwa nọ na anatamawo eji ma ọ bịa ka bụghị na o jere ichere ejebe ede n'ugbo akpa ọ sịghị ihe eje nwoke ebe ọ ka eji zie onye ọmụ maka na ọ bụ ebu njichi na nne na nna na oke na ọrụ ha bụ maka amaara mgbe ọ na-abụ onye jegbukwe pastọ kwa kọleji ijekwa nọ ya nne ya ochie je nọ ya nna ya ochie n'obodo a na-akụzighị ihe ihu ebe edoro ihe ma na-edoro ihe ebe ihu ebe a gbara aja dọwa izere mana nke kịta ya bụ na mmadụ ọya ka esi n'ọnụ ụmụ na vu ndị onye ọmụrụ moto vuru ejebe ebe ọ na-agụ akwụkwọ ejikwukworo moto vu na-eye moto ntụ oyi na-ata na ikwukwo onye ọhụụ ọma ịkakwara eyiri ọkara egbude ewere nke hụrụ ebe na-eri ji na agbụgbọ ọ na-achị nwoke vuen moto n'enugwu ebe m ọka ịbara ngegide ka gị na enwe shen chiga adịka ha na oriri mana o rihikwe na ọ bụ ka eji zụọ ya na ọ bụ ihe m na-ekwu bụ na ụwaghị na-emedo na ụwaghị emedo na ọka fụtakwara ka gị nne na nna dịrị kpachibe ehu ihu n'ụlọ achịghị na ndị nọ n'ụlọ na ha na-ewuchigbu mmadụ abịa ka wee kwere ndị họrọ ebe ọm mgbe ị bịa wụkwara aparị nata n'ụmụ agha bie na agba ọm fada aga igwe bụ fada anyị mgbe ọma ọchịghị nwaanyị nke nije gote ekpe unu natakwa na-agachi unu n'akụkụ niile na-agachiri ọgwụ ha ego ọma iji ego ekpe m jiri ego ekpe azụ ọgbara ọkara fish izikwa ekewe uyo m jiri ha tabiekwe na ewe na-eji akpaba isi ya o ji ejejeje eyiwere gị ọgwụ na eyighere gị ọgwụ ya ka dịbaka gị chinwe na ya epiekwe were ị na-eji ndị nka ndọba anyị na nchenụkọ ihe abụghị mgbe ọ ji bụrụ okpuro nke ịnọkwara ka anyị merikwu tee ya n'ọrụ mana njụ chineke ji aka ya gbabụ nke agbata nsogbu adịghị ọchị nwere ubi ude nwaanyị ọka na anọ amụrụ n'ụlọ anọ n'ụlọ ọchị na ya bụ avụke mana avụke chi na ya adịghị n'ogide n'oko chinwe ga na-ala eke ka ọ na-ahụ ngide n'oko mana ọchị ya bụ ọkụkọ igbo mara ka eji ezere ebe ezere nkwọ mana agrik ọ nọkwa ha echi pụtịpụtịpụtị ebe evukwe nkwụ evure ọ bụ ebe ọ jebere efe m chibu ụzọ woyi nwoke mara ka eji enye goolu nna m a na-eke nta m ga-ezoghị na eji ehereda gbajio izuụka ọzọ anyị ka na-anakpote ikekwa ya ewu onye ọbịa ji atụ ịkwa ọnụ n'ihe ọkpụrụkpụ ọzọ ọ ga-abụ gị bụ onye nka na ga-egbukwe ịmara na eziokwu na eziokwu na anyị na-ekwu ebe mụ na ọmagburu onwe anyị ka na-arịọkwa ka ọkwawa na ihe nwe anyị na-eme na ọdịghị mma anyị chọrọ nkwado maka na ukwu ekike na mbụ aja akwụ ụka na-agba ọkụ na na-agba ha ọkụ anyị chọrọ nkwado na ndị ebe ọzọ niile anyị na ha na-enwe eme ụdịrị ya nwanụ ọ bụ ndị nsọ ka ọ bụ ezi agụ ọ bụ ọgwụ ọ bụ ebe nke ụdị ha niile gbugbere ndị nkwado ndị nke anyị aja akwụ ụka n'iche na-agbanyeghị na ọ bụ nwana anyị nwoke bie nọ n'isi ụgbọ ka ọ ka ji gbatata adị n'Enugu steeti anyị na-arịọkwakwa na ihe nwe anyị na-emeta ọhụ maka anyị chọrọ nkwado anyị na-ekenekwa High Chief Barrister Nnaji anyị na-ekenekwe oke ọchọchị Aneke anyị na-ekenekwe prọfesọ Mrs. Noyelim Egbo ndị ma bụ ndị shiwere anyị iwe na ya ada mana aja ha aka nne ha na ọ bụ sọsọ ha bụ aha kọrọ ya izu ụka ọzọ anyị ka na-anagbote ya ka dịbagodo deyon